okenye ekenyekwa m gị iwu ọma enwere ihe a na-ada ekwe na-agbanwoju m anya ndị ọ na-ada atọtụ na onye atọrọ ilu kọwara ya na ego ga-ele nne ya gara n'iyi okwu a na-agbanwoju m anya chọpụta njikọ ka nweta akwụsị gbagojuru anya ya ahụ ọ ya amachakwa ya na ọka ihe abụghị ha ya kọwaba onye atụgharị nkọwarị ya bụkwa na okwu ndị gboo ji akụzi ihe a na-akọwa n'akọwa a na-akọwa n'akọwa n'oge Igbo a na-akọwa ya ma kịta mana ihe ejikwa okwu ahụ bụ ka onye ọbụla zọba onwe ya atụgharị nụ ka ị nwee ike itinye eche ụra ịnụ ọbụla atụsị kọwara gị atụgodu nke ewu na ọkụ ma isi kọwara gị m ga-atasị na ego eji nne nakwa n'iyi ịmakwụkwọ nka onye ọbụla ndị gboo na-eji ụzọ azụ na-akụzi ihe ha kụzie na ka iwee mee ka ego eji nne m hapụ na n'iyi ịgbazie mbọ ka ịghọta inu a na-ajụghị ajụjụ mana ihe hapụ inu ọbụla akọwara inu ọ na-akọwara wekata ya ndị mmadụ onye ka ndị gboo ji wee tinye bụ okwu na onye atọrọ inu kọwara mụ na ego eji nne na n'iyi ụbụrụ kwesịrị na-alụ ọrụ ma eme ya ọlụba ogori na-atụ anyị na ịghọta ije na nzuzo ọ bụrụ iwe aka ilelu sikere echiche ichesi ịghọta ije na nzu jụọ nna gị ma ọ bụ nwanne gị nwoke mana ọ bụrụ na atụrụ inu na ọgbọ ndị ọgbọ gị na-eghọtasa iwu nye aka esi ịghọta aka nna gị nọdụ ya ifele emebie inu atụ na ọgbọ gị lụrụ narị mmadụ ịbụa achịcha inu ahụ iwu nye aka esi na-aghọta ike inu ahụ ebe mmadụ niile nụ n'ebe ahụ mberede ahụ na-akọtaka ya ọ bụrụ ndị ahụ tara na abatara mechi ọnụ ngwa wenye aka nna gị nụ ya ọ ya ewute ịnata ijeze na azụ jụọ ma onye ahụ tụnyere inu emesi na mpụtazi ije kwuo ya mana oge onye na-esi na-egọtara ịghọta onye ka na-akpọ ofeke ofeke bụ na ego eji nụ nne onye ahụ na n'iyi ekwu okwu akọ wee wute ka o meghị ifele ka ego eji nne gị hapụ gị na n'iyi ịgbazie mbọ ka ịghọta inu a ọ sitezi n'ịgba mbọ ka ịghọta gị eji wee nwee ike ịtụ ihe ahụ oge ọzọ maka na akọwa golo gị ya n'azụ emụta ya ọfụma oge ọzọ ya tọwa ya mana oge ị na-edebe arụ ka a tụwa inu ka akọwa ada ndị gboo ha na-ekwe akọwa inu onye amị na-asị na na-eweli inu wee chụọ ikpe ofeke ajụ onye ikpe ma ofeke ọ nọkwa ebido ikpe kpechaa were inu wee kee ikpe kpọọ okeke afa si ya na ọkụkọ ahụ echefu onye koyi ọdụ n'udu mmiri kpọọ ọkọ ya afa si ya onye eli chefuo onye echi enyekwana ya si na nwana na ya ekpesigo ofeke si kere na nwa gụtakụ na-ekweba ahụ kemgbe ebezi ka onye ikpe mazikwana mana onye chọrọ ikpe atụgo inu a onye ọbụla aghọtago onye ikpe ha gwara onye ọbụla ngwa na nwe egwe asị aghọtago inu a ka nke sikwa mee onye ikpe ma onye ọbụla atapụ amụazịa gị amụ mmanụ na ịghọta na-achọ ya ahụ onye ọbụla onye atụgharị inu kọwarịa ihe ọ pụtara na nkọwa ya bụrụ ekpe na ihe ọgbọ mmadụ na-eme kwesịrị ka o mee ya bụ ife ka ime nwa ihe ọgbọghụ mmelụ ọ bụrụ na imeghị ya ọ dị ka nne gị mbe ịma ihe bụ mbe bụ oke onwe ụdị oke a na-akpọ mbe oke dị n'iche iche eziokwu nkakwụ bụ oke enwere mbe nwee odu nwee ntam nwee ogini ndị abụsị oke ka ha bụcha mbe na-epe ezigbote mpe o wee sị na ọ bụrụ na m eso ha gbafee n'okpuru ogidi oge ibe m na-agbafe ọ dịka nna m esoro nweta nwoke ibie na-agbafe ma odu ma ogini nnukwu oke gasị mbe na-aka ka isi aka gbafere ya nke si na nna m nso nweta nwoke na-agbanyere otu ha ya bụ onwe ife ụfọdụ ọgbọghọ na-eme isoro mee ya onwe ihe a na-eche echiche onwe ihe eji uche eme iwere uche mee nke gị ọ bụrụ ihe ọ bụla chọ ka atalụ n'olu gị n'olu